Mwata na mami oma chilekele mewu Ajuego Chai Keme mwata na mami oma chilekele me Ajuego Kiri wisho kumaye Wisho kumana mawile Lunajukuza mutaramo Ajuego Uleye wisho kumaye Wisho kumana mawile Lunajukuza mutaramo Ajuego Barista Iye biyo habonya Ọjọ́ àrẹ̀rẹ̀ ń bà. Ọkùnrin wa màmá abẹ́rẹ́ mọ̀ọ́sọ̀. Àjọ mi yẹn lọ́sọ̀ màkà ní èsì máa yá sọ̀ bíá. Ayọ̀wẹ̀rẹ̀ àpòràpọ̀ làbò nínú iṣu. Ẹ̀wọ̀n ló tún wá mọ́ ọbẹ̀ àkéèdì mẹ́. Ọdí mẹ́ga lọ́lọ́gùn yé mu wá. Ọba rúlú lọ́gbẹ̀ bó yé mu wá o. Wọ́n yóò di wọ́n náírà lábẹ́ á. Light of God, all I know was me operation before one. Doctor so give me operation before one. They were full. Oh, I'm not going to want you. They got on a river set. About we are laughing. I call here, Doctor Libu. This man a big call to see for night. Doctor Guess. We are in all of them, watch I am on one, and I gave you a pleasure. Never mind, once again. Chelsea Abonye, Chelsea Abonye, my walk on a butter. You are welcome, sir. You are blessed. Only a Grika. Let me head you.
nwata ana m amụ ihe ọma Chineke na-eme ọgịrị wishe ọmụma na Chukwu zọpụtara m ihe wishe ọmụma ishe ọmụma na wuli elu na Chukwu zọpụtara ọkụwa ọmama ya na ajụ ego once again I na-ekele ebe oji my family and our human family Togo Tọ́tọ̀júlọ́dúnlú lọ́wọ́ tọ́tọ̀ gbọ́ra wáyé àná òwúrí fúyẹ́ lọ́lọ́lọ́dẹ ẹ̀wọ̀n lọ́lọ́dẹ. Wáyé àbẹ̀rẹ̀ agbọ́nú lọ́wọ́ ṣe dọ́kítọ̀ mẹ́lọ́rọ́ bẹ̀bẹ̀rẹ̀ o mẹ́rẹ́ bẹ̀bẹ̀rẹ̀ kàwé ìgẹ̀mọ́ wọn màlúù náà. Tọ́tọ̀ gbọ́ra wáyé sí lẹ́bẹ̀rẹ̀ àwọn ọ̀nà lọ́là wá lọ́lọ́dẹ mọ́ra jẹ ọ̀rẹ́ àwọn. Ọnụ adọtọ kara nwanyị alawa n'ụlọ di ya alaje n'ụlọ ya na-ebedo akwa ebe m si n'ụlọ ọgwụ alaje n'ụlọ di m ebe m si n'ụlọ ọgwụ alaje n'ụlọ di m ya wụzọ nwunye m nwunye ahụ Chineke na anọ nwelaka Chukwu na onye kere ụwa anọ nwelaka nwanyị alaruola n'ụlọ di ya ibe bido mewe nwaanyị a meshiwe ike alekwu ụkali ihe dị egwu eme nwaanyị a bidoro mụnwa nwa ma olula ya nwaanyị a bidoro mụnwa nwa ma olulu ụlọ dị ya mụọ ke mmụmụ dị nwoke mụkwago ọzọ mụọ dị nwoke ọzọ ya wụrụ ụmụ nwoke abụọ owewe Chukwu larụ n'elu ụwa ajụ ego emewu nwata ana m ahụ ihe ọma Chineke na-eme ajụ ego emewu nwata ana m ahụ ihe ọma Chineke na-eme ajụ ego mmiri wishe ọmụmanyị ọzaga ole ihe wishe ọmụmanyị ọzaga na ajụ ego Esi abonye onye isi anyị na-abụda abonye famili kara aka abonye famili siri ike abonye famili ha kara aka abonye famili ha kọrọ akọ ọchụ ọrịrị mba Barrister bụ onye ihe dị ọha bụ onye ọchụ arịrị mba ọkwa ya ma bụ President General Agụleze Eshuka mana nabata Prince Belibe, Ike Omeka, Agụleze, Prince. Agara m egwu na Hollywood hotel Keno na Lowell. Akụchara m egwu na Hollywood na 14th February
Chizo na yodo bisa aba fetara meme kuku o ka kewezi ụzọ m shayodo ihe ọzọ nga moto ma fụtani moto ma fụtani magbunye na shọpụ mmadụ akụrụ m shọpụ dara dara kụja asaja shiri kụja moto m onye mgburu n'ụwa dịkwara nke m nwụrụ chukwu ụzọ fụtara ọkụwa amame ya enwere m asileti witi mesedisi 190 mgbara moto mebiri emebi gọdọ dịghị onye mgburu chukwu ụzọ fụtara ọkụwa amame ya kemgbe m nwata ana m ahụ ihe ọma Chineke na-eme brọda m ọjụ gwara ego ọjụ esi ya nwụrụ mmadụ ka ị gara jụ ajụjụ ole nwere ihe ọ ga-emere ọkụ nwa mama ị ga-ahụ onye ga-agbachi nse mere n'ọkụ na onye ahụ onye nwụrụ onye ahụ onye Igbo ọnọrọbụ kanselọ agụrụ eze ekele bịa ọkụ nwa mama na-akpọ gị ojeje kara eze ya lawa kpọrọ akakwara eze dede mbio nna m gwara m sị ebiri ga-ada anaghị mgburu ya ebirile ga-ada wee dịda anaghị egwu Igwebike Agụleze Igwebike ọ ga-adịrị unu mma Jesse Mbise Saluto nna m ukwu Jesse ọkụ nwa mma na-ekele gị ọwa ọkụ n'ọra gị ọ makala onye bịara bịa ka o were gị ya kpọ ebe a na-asụ ụra bigi mmadụ dị iche ụra bigi mmadụ dị iche na ụra mkpọ mmadụ my godfather ụra bigi mmadụ dị iche na ụra mkpọ mmadụ ụra bigi mmadụ dị iche na ụra mkpọ mmadụ daddy asị m ekele gị gịle nye m ego thank you plenty bigi mmadụ dị iche ice water plenty bigi mmadụ dị iche na plenty poor man plenty bigi mmadụ dị iche na plenty poor man ịmasị plenty bigi mmadụ eji remote abụ ihe ya mọkpara ike were kii start ya plenty poor man eji ebu ụzọ ama ọkpa bibu ahụ ihe ya ụmụaka ụfụrụ n'ofurili n'ọkụ cheki ma fan ahụ bụ n'ọkụ onye nwe chaja kwụọ ya ma TV ma gbanyere ya gbanyụ ịgbala fuel ya si ebe isi oyi cheki ọfụma onye ala jeneretọ were plant dị ya plant were blọk bụ ya plant maka ịgba ọsọ ewere blọk dị sat ya asat ya plant bọman ịmanye gala anụ abị fan ya ịrụkwụ abị TV ya nụ mana ndị eletrik ya nọ na nchọ ọnyụra a ga-agbasi mekanik ya otope ka ndị mmadụ na-enye m ego ọ malite na onye eburu ụzọ nye chifu eburu ụzọ nye chifu ka ọ mere ebughị ga-egbu onwe chifu onye chụwa ya ga-ahụ n'ọnya chifu asị m onye chụwa onye ya gị mmụọ chifu ọ ga-adịrị gị mma ọ nwere akụkọ nsị maka oru ọkọrụ na akụkọ ọkọrụ na akụkọ aka n'ime ya ga-akọ ozu ya nwụrụ igwe bigi ma